just na ha bụ ndị agụ na-eche mba just na ha bụ otu dị iche iche ebugozie ngwa ngwa bunye ha onye Igbo pụtazi ọfụ onye Igbo ibi ya o bukọrọ ya tụ na moto ya kpochitaba ya onye Igbo fụ onye sef o were mgbọ gbaka ya n'ahụ adị nọọsụ n'ụlọ ezu ohi ma chọọ ofu ebubo bịa mana obodo onye ka ịnụgoro ihe a na-eme n'ofe ndị ofe mmanụ obodo onye ka ịnụgoro ihe a na-eme n'ugbo ha na-edu apụta adịjara onwe ha na-akwado onwe ha na-akwado onwe ha n'azụ ọ bụdaghị onye nke na-achị obodo ahụ onye nke na-achị Naijiria onye afọ mmanụ ka ọ bụ ọnụ mana ọchịchị adịghị ha mma onye ha ma ihe ọ na-eme onye ha dịrị obodo tisa agụụ akarịzie ihe ọjọọ akarịa mpụ na aghụghọ ihe ọjọọ dị iche iche ju ebe niile mana ijekwa na jekwa ka efekwa na ụmụnne ya ka na-akwa akpa aja n'ukwu ụmụnne ka na-asọpọtụkwa ya ya mere ya na-aga ha makwa na ya amadịghị mma mana ha nwazite onwe ha bi nsi na onye ka ha gọọ na ọ kara ha mma na ha kwadoro onye nke ha ọ na ha ji kwado onye iwu kpata ihe ji emeta ji eme maka ha fụrụ ya onye abụọ nke ha iche na nwanne ha ka ọ bụ ọ bụ na mma ma mere jọn ha ya kwado ya mana ọsụsọ onye Igbo ka ya afụ onye Igbo fụ nwanne ya ha ya akwado nwanne ya kama ọ ya akwado nwanne ya ọ kwado onye mba legodo nwanne ha ga na-ekwu okwu pụta ọchịchị ha nwadụ onwe ya agbakọta aka mmadụ ụzọ ha esi kwadobe ya asụ onye nke ha jee ka efu na ka a si agwa ya mgbe ogburu onye nke a si ebe a kwurusi ebe onye nke a si ebe a kwurusi ebe a anaghị agba nwanne ha mgbe okpuru ka eke esi bụrụ ka ego esi bụ ngịwa ka eke esi achị obodo a ka eke esi bụ na ngịwa ekwutara ya ọnụ onye ga-ebu anyị na-anụkwa ihe na ndị anyị ha na-emekọ ihe anụkwa ihe n'ugwu ihe anụkwa ihe na asaa ebe onye nke apụta ha ozugbo ha ncha akwado ya ozugbo onye nke apụta ha na eburu ha ego bi n'azụ onye furu ego were eri ego ga-egbu nwanne ya iji isi ego ahụ ụbọchị ya adado n'onu ka ya bịa sọpụtara gbuo dike ụbọchị ọkachụgba dike ụdị ya ka e were ya ụdị ka e gbuo ya igbusie ya ụbọchị ya adabatara gị ụbọchị ya adakwasị gị egbe ma ya bịa ịgbara gị ọgụ egbe ma ya bịa igbe igboro mkpa onye na-eji nwanne ya eje zụọ azụ ụlọ onye a na-emajụ ihe mmadụ ekwesịghị iji eji nwanne ya eje azụ isi ụlọ ajụ ihe ka ọ bụ ndị Igbo anyị echegharịkwanụ ka anyị chegharị ya nụ maka na ihe ọjọọ akarịka n'ala Igbo